ihe no so no choga. Ono ga mate. Ma le na nye be, ihe no choga never. Oni atisi to ya ka. Ihe no never ona to ya. Ele nyo ono no choga. O so ya ko no ko makabia. Gwezi ogwu. China se lebe gawara hu ndị mmadụ ihe a ji chọrọ ebe ihe nga. Odinala tubemo, omenala chebemo, chebemo mana balubona nabona. Odinala tubemo, omenala chebemo, chebemo mana balubona nabona. Onye ọbụla nọ na social media ga-ama onye na-achịkọta onye nwe Nnamen TV na-achịkọta Unify Igbos now. Ka akwụsịgoro ebe ahụ onye bụ Chief Chukwuemeka Ndụkakụ. My cousin. Papa ya na papa m nọ ebe a na ka esi weworo ihe na n'ebe ụmụnna onye ahụ na-awụ our most elder brother n'ebe a na dịka m gwara ụnụ na ndị okenye n'ebe a na uncle ndị kwesịrị n'ebe a na anọ ebe a onye awụ nne ji ozuzo ma most senior brother n'ebe a wụkwanụ the chairman of the family. Onye na akụkụ ikuku ewoke onwe m si ya skip ngi nwa ọkụkọ isi na nwa ọkụkọ ụlọ ọhụrụ ọkụkọ ọcha anya ma ọkụkọ ọcha ma ọkụkọ ojii ma ọkụkọ Igbo ma ọkụkọ bekee mana ụlọ si na ụlọ hụrụ ya amasị ụlọ chọmịa asị na ya ba ka ọkụkọ ahụ si ụlọ ga-awụ n'anya ụkwụ na gbakwara ya okwu n'eze anya ghọta ọkụkọ ọnụ chọga ma ọkụkọ Igbo ma ọkụkọ bekee wụọ na anyụkwu n'ala ka anyị ghọta tupu anyị asa ọnụ hụ n'otosiri ya otosiri okay kunu ji babịa ọkụkọ Igbo ụnụ hụ ya mashi ụnụ na-achọba erute ebe a ụnụ hụ ọkụkọ Igbo hụ na ọ ga-amata ya ụnụ ahụ gị ụnụ hụ ọkụkọ Igbo na ọ ga-amata ọkụkọ Igbo anyị nwere ihe karịa akarị na Mbreji so onye m ji ajụ ma ụnụ hụ ihe ụnụ chọrọ ụnụ ga-ahụ ihe ụnụ so ụnụ chọrọ ụnụ ga-amata ya mgbe ledị na anya ebe ihe ụnụ chọrọ n'ebe Oni atisi to ya ka. Ihe ụnụ n'ebe ọ na-atụ ya ele onye ụnụ chọrọ onye akụ ụnụ kwa maka abịa Gwezi ogwu. China se lebe gawara hu ndị mmadụ ihe a ji chọrọ ebe ihe nga ihe ndị mmadụ na-aga n'ụkwụ agawa nọ garute ọgwụ elebe m chọrọ anyị nọ na Imo steeti ga-egara agawa ọgwụ gawa je Enugu steeti ịma ndị a n'ebe a ịma onye ma n'ime ndị a n'ebe ịma maka ihe ha bịara ịma ha niile ka o nwere particular person ịma n'ime ha ịma ha ncha ndị a bịara ndị a sị ha si Enugu bịa akụnụ si n'ọwụ ọgwụ Amaole na ọgwụ local government area of Enugu ka anyị ha jiri ihe a bịa sịrị na ha nwere ihe ọma ha hụrụ ha achọghị ya bata nga so ịcha anyị nabata ihe ha jiri si nabata ya wụ anyị lụma it is sure. I'll go to na say kwugo. Okay. A round of applause. A round of applause. We go. Guy me was in. Ndị ada agọma ndị obere ndị enyi aga wa bịa mana enwere step enwere isi ewo ba anya wo ija enwere ilu dara asị ahụ abi atụpụ ahụ okpo ka kedu ilu dara no asị ihe atụpụ ahụ okpo oge awega ahụ okpo oge anya hụkwanụ dị ndodo oge anụ na-eche asị ndị Enugu bịara anya sị mgbe anyị hụrụ ndị anya hụrụ n'ọdụdụ maka ọnụ na gị eche
okwu a na-eji ya anyị ahụkwa n'okwu egwu ha nwanne enyi nwaanyị ha sị ha chọkwa n'ụbịa agụrụ anyị si n'ihe ọbụla ha ji bịa na anyị nabata anyị rime na anyị nwụma na ya nabata so ọkwa na ya wee ihe obi aṅụrị enyi taa ndị ọbịa anyị na-emene obi anyị ụtọ na ije ụlọ bịara ọ dabara adaba anyị ahụkwara na ije enwe ike ga-enwe isi ije mmiri abụzọkwa ije mmiri ije nkụ maka na mmiri na-agbanwe okporo so nnọọ ihe nọziri nga ahụ ugbu a na-awụ anyị ga-agbaziri ụlọ apali na-egbobi n'ọhịa ọdịnala dube m omenala chebe m mma na-aba n'ụgbọ nna m ọdịnala dube m omenala chebe m mma na-aba n'ụgbọ nna m ọma mma mma na-aba n'ụgbọ nna m ọjọ njọ mma na-aba n'ụgbọ nna m ọdịnala dube m